Aguleri, Ebebuloko Savangulu, Agulu Nani Benimba, Ebebuloko Savangulu, Agulu Nani Benimba, Chuma Kelo Ababa Nona Bala, Chuma Bema Baba Nunungozi, Chuma Kelo Akaludugu, Chuma Bema Banko de Conorea, Machuna Nuchona Bella. Amena ni bunduka na baloso dalo not the one in Newton. Oyen na koloni sia uko sijieda. Owa maleko. Agosin na kedi wisi chu kamba nyene gwe bilo kele mbada duto makageni negwe wara monaka. Nema ndeba papa muni tie gwe bili. Ndibe mama muni tinya begu azia emonya biru akudi biru ego nemo azu akudi azu ego akanle akudi negwe bili akaba akudi egu nwiye azo okwebu na melenketa ngolu no bamu manode maka melenketi ko ngalinu ko ngona to kanya mari gwetebere bi akalle ya Chigwa kecho mmadụ ikonye bụ ka nwoke isi ebi n'ụlọ biye Ivana agbara ochu yale kama na chụọ ka nwoke lụwa zuru mbọ ụdala ọma n'obu chu ka na ekpele nna m nda gwụrụ nginye agwa ụkpaka moli kọrọ nwa eze ka eze nwe n'ọra ive n'ọba na-emelubede nyakwa ubi na-emele ọba n'ịmọ Ibago wabade go nyaba bu n'isi obodo Ibanugo ebu chairman obi nwanne ndo no Ibago wabade go oke mmili anyale osisi Wabade go kenechi ezego ndi beje izumezi ajati Chimeze ajati mbosi ndobu nenu nwetele mo chimeze ajati nwanne m ụlọtọ aviogo ka nwoke na zunoto ọcha arutori isi na 1749 eze ma ibora azu abia ogu nyaka nwoke eji kolom na kondo bu nene ekoro ka baba kuri egwu anya mezia jati chimezia baba moko ijo ne chadolo na ogbogu gotogo separate butere mozia kuri akuna tolo ntieni be ozo mundo ogwa modere ulu Edeche Excellency bụ Secretary General ndị obi nwanne iru na-atọ Edeche nwanne yo anyị keneli gị Edeche nwanne yo na mụ na siva mena gị mi ve megwu na kuri onye igwe bili nwanne yo Edeche Excellency bi anọ m nya yi Sylvester nwa maneke Sylvester emu Sylvester nwa zala ọkịlịka foreign Sylvester bụ ọwa akọ na akpakịchali ife na-akpọwọ ndị ọkada nwanne ya Ameche pointi ameche deche kana point ameche pointi age mala no bagolu iniva inemi va pointi bunyaka amoduguniza ameche pointi nwedeche anu nazu aburu nna lode nja denda boy nwajidowo omwegwe bilo kele mbada ezowomo iwu na wondalo onwego ocha gutumbu agwala me Peter to manwokwa achara ilo nwilo chokwa na agwa no de ko chariaro Pitilo nwa bilobi chalembo Peter choma nwilo chara ajonjo Peter bian egwelu Mbem ji agwa egwe bilie Pitilo chi mmakale mbara na barakeko duto maka ndị obi nwanne jigire idi eze ndị bụ nne na-emechi mitiri nwasị m obi ala egwu nje egwu na-abawe n'ebe anyị bịale ameke mma onwu debo nwe mkpi ọkwa nke mali iki na nwa jonu ude na-eyi mma egwu nwa ude Udala kediveni ude ji bulu nwa mbidi ka anyị gaa n'iru okwevo na mele nketa ngolu n'ụbamu ekwe ndị na-achị obodo Aguleri neneze ebe papa ma ọgwali maọbụ na Aguleri otu na ba na-achịkọ ọnụ nya bụ onye nugotu okoto ogwu mgbụda ndị eti aka elie nrọva etiele onye mgbụda ndị okoto ogwu ndị nugotu eti aka elie nrọva etiele nyaka egwe meji ibido nche ọchịchị nwe kpogo ndị be anyị si enugo otu ochie abịa ka mkpụna ndị ochie abịa anyị kwetegwuo eze mgbe egwe meyi ikpowa ka mmiri ji ibula anyị Aguleri gba ọsọ mmiri
mmiri bụla Aguleri ne Aguleri otu ọ bụrụ na mana ma ụbọchị mmiri na ma ọ nata bi n'otu ọcha Aguleri nyebụ na onyebe nli nyebe fomu nyebe na anwụ chịlụta mmiri ọchara ma chịla akwa acha ma nyebe ego igwe anam olili ya ameke mmiri atapụgo onye ọbụla anawazi ya bụ ihe gbamụ ma otu o si etu ana m ụkọ ichoko gị ndị baji nwa bụ ọsọ mmiri ịbaji gbacha ọsọ mmiri na nata bi n'otu ọcha Aguleri nyebụ na onyebe nli nyebe fomu nyebe na anwụ chịlụta mmiri ọchara ma nyebe ego igwe ịbaji lili ya ọyịmụ mmiri atapụgo onye ọbụla anababi ya nwa be nne chụma nwa gudu ava Enugu tubotolo imigwe gbogbo imikpakọ ịlọ kana ntacha imigwe gbogbo nọmba 1 of Agụlụ arikebeze nwanne ebe odonji nwa eze nwa medibi ilu n'ime aja agụ nwa eze ebe ozigbo ndụ nọmba 1 of Agụlụ nwa eze ozigbo na ava Enugu tubotolo ma nli iji ebe ka ezi Agụlụ ji etibe nleta na nli emechi nya ka atụ ji wee gwu ogwu ozi na ya nọ mụtara ọzọ nya ka onye mosu ji gbuo nwa n'ike ọ bụrụ ndị mkpu na ndo eze ebilo igwe ndị abụlọdụ ngwọnnabuchi ngwọnnala ugwu oji n'ime ọka ya ebili ngwo mgbulugbulu n'ọka igwe abụlọdụ mmadụ nwe obodo ọkwa ịwọlụ mmiri atapụgo Enugu otu nwa amachi mmiri akpamụ si na mmadụ eji egbu azụ na mmiri n'ihi eji egbalọda n'ihi agbọda 1000 nwe eji egbu azụ mema na enwe ozi nri na n'obi igbu azụ ule azụ igolo penta inwe nye mmụ aka nri ọkwịkwịawo eze onye ka emekọtaziri ma onye wuketa ibi ewu yelele maja onye ka nọkọtara bekata ebe nwe ebele ebe ebekata ebe ka eji ibele ebe nye ka m imeji metụ aka mpa nwe ajụọ mgbe sekere onye bụ nya na ebe ikwu onye m mbe na Enugu otu ji machi mmiri nwee nye ọtọ nne eti egwu na mana datara ozi ego na ego ekpili duto na agụ bịala karịa ndị mmadụ ba bicha n'ebe ha nọ nwa sị na ọdịmma jewe ese adada nwa isi na ibu ojii adịniwe ọnwụwele mkpọ oyi ikele mmiri ibu hotere ga disi gwata m adịniwe ka ilesi m mkpọ oyi ikele ọsị na ọba bega na mbụ na owu ego nọ nya aka na-ele mkpọ oyi ikele ya adịniwe ka ilesi m ya n'aka na mmejiri ego na akpa mgbe azụ ụlọ azụ ka nwogo mkpọ ikele adịniwe kweta adịniwe nwenyesie m mkpọ ikele mgbe kpọrọ mkpọ ọgwụcha mkpọ osi ka nje n'ime mmiri ka nje gbebazie azụ mgbe azụ ụlọ azụ ka ngolobe nta nwere nye m aka nri eze m mana onye kwuru asọ nsọ na Akudi Nwaeze nwe ibe enu na onye kwuru asọ nsọ nọ n'ebe anyị nọ onye m ọnyịnya ka njebeziri egwe menwe abịa ebe m si na mbụ ya agbagododa nwee jere birozie mgbu azụ mgbago egwu eme ka m la azụ ugwu azụ mgbu azụ ụlọ azụ ka nje ahụ ụgwọ ọda egwu emejụrụ igwe bụrụ ọbụla na nwa bịa onye n'ugwu otu papụdọji mmadụ nga nwa bịa onye n'ugwu otu ị na-aka mgbu azụ ụlọ azụ ka m ụgwọ ọda gabọdụ nwa sị na ọ dị mma n'obe eziokwu bụ na mmejiri ego ma mgbe ihe enye ọtọ n'oke chụnwụcha ọba ka ga-eje ebe ihe nkwete jee na be nna Tony nwa oke chụnwụcha bụ onye n'ugwu ị na-ana m chọrọ ka mgbu azụ na mmiri gboo mgbu azụ nle azụ ka nwa ahụ oge ọda papa Tony si na ọ dị mma na nya ekwetego m ma ibe mụ ya eme bụ n'owudevi ka eje bie papa igwe mmemme na m kwudevi nwa sị na ọ dị m udevi nwe uboko ị na-aka mgbu azụ nle azụ ka m hụ oge ọda udevi nwe ekweta m nwa sị na nwere ibe mụ ya eme na udegwu ikele nwa m mana nyere ikwuru okwu mkpoko udegwu ikele nwa m ma dibịa owu na-agwa kpara ọra n'ebe a nọ nwa sị na ọ dị mma jebe sude ya egwenwe ikele nwa m mmanye n'ugwu udegwu ikele nwa m ma ka mgbu azụ ka nla azụ ka nwa ahụ oge ọda udegwu nwa sị na ọ dị mma sị na o nwere ebe mụ ya eme na anyị abụrụla ebe anyị nwa chiọgọ na Aguleri ebe anyị nwa chiọgọ ka m bịara bi ya nwa gọwasị ebe anyị ka mgbu azụ lazụ ka m hụ oge ọda o melara ka mgbuo n'azụ n'ihi ebe anyị nwa chiọgọ melara n'ime Enugu otu ka mgbu azụ lazụ ka m hụ oge ọda ebe anyị nwa sị m na ọ dị mma na egweta m ma ọ nwere onye eje bịa na mgbago na eje bịa bụ ọbịacha na agụ ka eje bi ihe ọbịacha na agụ onye nwe ụzọ nwe mmanwụ nwa sị na ọ dị mma na ọbịacha m ndị ikwu nne m alụbọbeghị chọọ ọbịacha nwa n'alaka kwuri onye nwe egwu si ka ọ dị izu na mbọ nwane chi ka nwa eze eje akwụsị oge ọda mgbe kpolu mkpo oje n'ime mmiri pụta mbede aṅa si ikpogote ihe egbute evi na-ese ụlọwevi nye nwanya nwa bịara m iji dị ihe ọbịa ụlọwevi nye nna mụtara m ihe ọbịa ụlọwevi nwee nyekwa ọgọ ọkara m nwa ihe ọbịa
ọma ata evi na mbọle ya nwegolo penta ọnya ka emekọtara njekọtazi ọkụ bukata azụ na mmiri ọbụla mma kwọwa ka ike ma mbọsị mma ahụ ụgọ ọda abọrọ ka nwa na-echi o mgbe nye ọtọ onye nwoke ayọla onye na-agwọzikwa dị ọgwụ onye isi m ya na-agwụsị nsi ike onye ike imeli ma oruru ka mbubezi azụ orie nne na mma kwọkwa n'aka ike n'ebe anyị jele onye nwasị m nọ dị mma na ibe mụ ya eme bụ mụ ya egote ite ngote ite ka ngota mmanụ aṅụ ka ngota obi agwa ọcha na obi agwa mme na obi agwa edo na ọkala nji n'ọnya ka m egotere ya egotekwa ọkụkọ ụdị ebe n'ọcha ka ngote ndụ pijin ka mụ nwetele ya ka mkpọta mmịa nwaanyị na anọ ka mụ tegwa bụ ego na be gị ise enwere m nje ọkụ ibe nna onye ilolu m nchechi ya gbota oyi ime ichie mara enwere m nje ọkụ nwa sị na ọ dị mma na aza n'ibe nnọọ kpelu mkpo olu n'ime mmiri wee chee mkpo ikele mụ pụta ka echi na egwe mbe ya bịa ọgọda abịa m ozi mbute so mbewu n'ovu nli azụ eze ọghọmọkwa ibe ọ na ọkwa enwere isi nabagote ndị ekwe menwe eju ibe m ma rụva na ahụ mụ ma agụ egbuli icha marụ na ibe nzi ibi egwu nwetụrụ na-ewetala aka ọnya ka mbata nwa agwa egwu eme unu nweli nli azụ ka m nwere mbe tie n'ebe egwu eme jụrụ simuche gọda ka mụ godo gọda n'ọnya ka mma agwụ n'ibe anyị na-enwe n'eto n'ogwu iwe onwe ewu m nwa sị ka nwere egwu emebanye ebe m ezigbo uche m nwa akpala malụ mmadụ n'obodo m ọsọ n'ụbọ ya na-akarịsịrị obodo nkwetezie ngedozie ntị mmele marara nwa ezi ọba na-egwe me na-akọ ọkụkọ ọ bụrụ gọda ịmanala ogbu na-eche ndụ nwa n'oche na-egwe me na-akọ ọkụkọ ọ bụrụ gọda eze na-eli iyo na-enwe nwụle ebe akpalọba nwa eji m ọfọ dọji fada nwa eji ọfọ va na-egwe me na-akọ ọkụkọ gọda ndị ịbaji nwe nnezi anya ghọta na ndị Aguleri otu na abịa ebido kpọtụ ndị ịbaji nwe apịa ebe esevezi Aguleri otu n'ogbu ubi vabial na ibe na-akpọ ndị ọkpa eze su ọkpa eze nwe ebele ọkụ ajemechie sucha ọkpa eze ebe anya ọkụ Aguleri otu yutu nwa kpachaziela ọnwa sị na ọ dịgo mma ka ijebe nche na-arị ime ọkpa eze anyị nwetara ọkpa eze ebe anyị na-eche nchezi egwu emenwere mbeleba nwalia n'obodo si ndị nna ọkpa eze pụtava obodo n'ịbaji na-abịa iyo na ndị nọ okpeze bụ ndị ori anyị nwekwatazie ọnya ka ji na-ata n'ime Aguleri otu anasị ahịa ahụ ịbaji nwee kpọrọ ebe chụ ndị mmadụ ịchụrụ onwe ya n'ime mmiri ahịa ebidogo ọnya ka eji gbabazie ebe vakpụrụ ọnya aka kpụrụ ya na ndụ ịbaji kpụrụ mmadụ na mba anyị n'ime ndụ kpọchalụ na ọba ama ọkpụla be enyi na ogidi mmadụ ahụzi anya anyị na-agụ ebe mgbe a na-ebido ya mbre ndo kọmuniti kpalụ kpasịalụ si na aba dịrọ n'ahịa ovu nwa si enugwu otu ụja nọ nyaba ya ka aba lachala ọsọ ezagụrụ otu nwa kpalụ kpasịalụ si na aba dịrọkwu n'ahịa na mbọseva na ana m na-eme mmeka ya onwe na enugwu otu na-eli olili obula eziokwu eze nwa onye kene keke n'ụwa petro yutu ọ bụrụ ndị mkpụ na ndo mgbakọrọ nwa ma ọgwụgwọ na nwa be nne nwa nwa ugo na-ezo obe ejo na-ekwala ụbake mmiri iji na-agwaba asọ ndị wegwebele onye amụma nwanne obi edobe onye amụma nwancha nwa akpalụ ụgwọ ọgwụ nwa akpalụ kpasala oseva dịgo onye ọtọ ka vasụvekwe na-egwu eme ndị mkpụ na ndo ego mgbe ndị onye ọtọ ka vasụve egwu eme ndị enugwu otu n'olu amara onye isi ogwe mịa mara onye ibezu n'omi amara onye nnugwu mgbe olu amara onye ezi agụlụ n'ọbụ onye na-asụ igbo ka ịbaji na-asọ na nsọ ma nwekwatazie ndị egwu emenwe nye ọtọ gana ihe ri jegobe okpu adịna na ama ọnụ ugbu onye jere ọyị mara ọhị ude jinji eje kenekala Angelina dị isi aka na mụkenala Angelina nwoke mụ Angelina nwa ejiko onye igili Angelina nwa na nwoke azọ bụrụ nwa nwoke chu nwa kele ụwa wee butela ya Angelina ọbụla eze nwanyị maka Angelina ka m ji gwa mmara Anambra gwagwo ndị Aguleri si nwaanyị ha zazikwa na eze nwaanyị ya menweela Angelina ada isi ekonye mmanya Angelina abịa si n'ọbụlụ ka ebe aka enu anyị nwee aka enu Lucia na ọkpọ ọka na ka anyị na-abatazi vetechebebụla ka esuchi ya ọkụ na ya nekwule baji ụdị nji egwuregwu nweta aka aka ma ịbaji atụ ndị mmadụ echọrọ gwa n'ime mmiri ejike dara ike na mmụọ
anyị agụyawo ngwa na-eneze agwa na-asị ahịa ahụ andịrị na agwa sụ n'ọbọrọ ka ebe aka enu anyị nwa aka enu galide ije anyị mere ka anyị lụọ n'ogbu ọka na ya nekwele baji nwa atụ ndị mmadụ chụrụ ya n'ime mmiri ejide nwanne ilo nwanne ewi ọkpụrụ na ndụ anyị na-agụ ebe Aguleri otu nwa agbachala osi n'ọdị mma si datị na ya achọkalịla Obinna nwa njọ si ka achọ ka njọ ndị ọrụ ụba si ka achọ ka Obinna njọ adamụ njọ onye Aguleri otu na mgbago si ka achala aji magwu ọchọ negativ ala aji magwu na toni atọ si na baba na-atọ setala ọgwụ si na ya akpaba okwu baba na-achị ya taza wee jerutezi Obinna nwa njọ wee kele mbe n'ọchịle batalion chile bịa n'ụlọ batalion nwoke mekpobi ụlọ bụ igwe bụ nye ka ji anụ ahịa osisi agbalaka gbo mmadụ na-ahụrụ gị mmadụ igbo mmadụ ọhụụ gị agbamụ nne m demme Akudi nwe ibe ahụ agba gị enugwanye gị na ana ichi ụkọ dị n'aka n'iru ọrụ ụta anyị na-ekilizi nkili nwa m Obinna nje adamụ nwale bịazịa anyị kpachazi ụlọ si n'ọdị mma na anyị ga-aja achọ maka ihe tinye ọkụ anyị nwee ebe aka enu achọ mpụrụ iburu ụzọ anyị nwee ebe aka enu galidi ije lute n'ogbu ọka anyị mere ka anyị lụọ n'ogbu ọka na anyị nwee nnekwụlọ ọgwụ Aguleri otu ine gbachapụrụ eke ma jele na anọ n'azụ Akudi nwe ibezu n'unwe enyi ọtọ nwee tutu ma mama m kele m na ọ bụ nne m mụrụ m amụ nna m mụrụ ma nne m gbara osi ele m nwee tutu m nyụsịta nya bụ ọgwụ nwa mmele dị aka na abam nweta nzu ọja na ugwu tụsị nya bụ ọgwụ nzu nwa wele ọgwụ onye ọbụla agabazie n'iru anyị wee luo n'ọgbọ ka anaga onye ọgwụ nwa pụta ọkpụrụkpụ ọgwụ ndị olu gbanarịrị ọzi Akudi nwanne ya neke na ọgwụ si anya sakali onye mụnye ndachi ya ka ọ bụ na ọgwụ na-eku ume a na-agọ inwegwo n'ọgwụ tie nya bụ ọgwụ n'ihe mgbe ilu obodo kacha na aka malịwa ọgwụ na-eli ka nye nri anagọkweta tụlụrụ anaga onye ọgwụ na-eneze anọnya ka a gaghazili galidi ije nwelu etechezi aka enuzi anyị lụrụ otu ọchọ nwa gwụ ka anyị agbagotenu ezi ahụ emu ịgbajekwuru ka anyị bata bi obi na reliz nwebele mbọ anyị nwa batazi abụ ọfụma sụchazụ ya ebe niile n'ọkụ ndị na-enu na-agba ebe n'enu na-enu ebe ha nọ a na-akụbi igwe nke anyị n'ebe anyị gwụ na fidi achọ nwanya ka anyị na ọgbalide mbọ pekatazi igwe eze ebilazi n'ụtụtụ nwa gbalịda ebe ọkụ otu gbalịda ebe ọkụ tere kwulide igwe ọkụ fọ kwulide ogwe ọkụ 5 mgbe ọ kụrụ 5:30 na changa si ejinetekwu mmemme si abịa ya nwetụrụ na-ewetala aka na ọ dị ka mmadụ na-esi Ọnịcha jebe bi n'isi ahịa maọbụ ọkpaka ya eji ya ọkụ ịbụ ọlụ anyị wee lụsie na nya bụ ahịa gbalịda ebe changa si ejinete mma anyị nwa na-atabazi ya na-ata narị mụ na ọba anyị gbamụ anyị wee na ya ọbụna ije nwerechara anyị isi Aguleri otu nwa kpalụ kpachala osi na ọbụlụ ka ịla ya elu ka anyị rute ndị ịgbaji na ba ma ọ na anyị kalịba akalị na-ekalị mmadụ kalichie ọgwa mali anweela ya nwa agụ ezi agụlụ otu gwa ndị ezi agụlụ ọ bụ na achọtụtụ evote mmechiko vove na ogbu ọka gwa ndị mkpu na ndo chụtụtụ vote mmechiko vaanyị n'ugwu ụkọ gwaza ndị Enugwu si Enugwu otu na ọjị kpọwụta Owere Enugwu usoro ndị jelu ụgwụ ụkọ Owere Enugwu usoro ndị jelu na ogbu ọka Owere Enugwu chala anyị na ọgba n'ịkọnọkọkọba dị esra onye ma Aguleri otu meli ya mba na-akpalụ onye asịrị nwa lekpọ ndị achọ nwa senezi agụlụ ya bịala ya echi achọ nwa nwakpọ ndị ezi agụlụ gwa ezi agụlụ otu na ọbụna achọzụta evote mmechi ka ove n'ime ezi agụlụ akpara achọ nwa na ekwentị gwazi ndị achọ nwa na ọbụna achọzụta evote mmechi badị n'otu ọsọ nwa mmeti ụtụtụ nwulie ya gbamụ ma ezi agụlụ na-arụ ugbo ọkụ ezi agụlụ ekwere ọka chi were ma ezi agụlụ enwela achọ nwa kwechiri na akụsizi ndị mkpụ na ndo vekwere ọka chi iwe mma mkpụ na ndị nwelu ụkọ elu nwanne osita nwogbuko buga Stanley nna ele nwe gwu ọnwụ nwa ọjị apọsị na nwa ọjị nwe dechie ọmaja yola na nwa ya na-azi ezi azụ onye ji ebuzo jelu n'olu Obinna ịgbada na Obinna obili iwesi ndị ibunu meli n'ezi ọ na-eri m n'anya jita bọị nwa bayaza jita bọị nwa Abakaliki jita bọị jita ọya m nwa m Obinna nje adam unu lone marụ mgbe ibe m ibunu meli n'ezi ụkwụ ụkọ na-eri m n'anya ndị Aguleri otu na mgbago mkpu na ndo anyị na-ekili nkili buga Stanley mmadụ agba n'ebe ka enwere aka jide ndị olu ka kpọta ndị mmadụ n'aka rie nne na mgbe Chineke na-anọ na-abịa n'iru anyị kwetachezie mmadụ n'iwe aka onye nwetara mmadụ n'iwe aka onye nwetara
ne maliweze chu okosi buranchi vekwrozi ka valute chenso adive jodo bu iyo nugwe adive nwa tụrụ nya bebe banya ọbụlụkpọ ndị olu nwa tọbọcha mechi na wala ọsọ anyị wee kpọkọchali mechi ni Aguleri kpọchali ya oye mabanga akoji mbezi studio man ogwani nge kana dajujo huni studio man uri erante kana kolo ka kibe nwa bo egwe ne yeji bikpo o mmonya Aguleri otu oye mo anapt local government bialibunu no ne chado okwe molu ngwa neneze anonya ka meketezili mmetu ebeji igwu nyaka mi meji metu aka pa kampa nwa jo mesege doye bo nyana ebe nwuola ọkụ ebe elenwulu apiri gwo bụ ni ji atụ ụwa n'ezi n'ọtụrụ ndị ọdaka atụrụ ndị ọdaka nwakpọ ndị achọwa na ekwentị si ndị achọwa na ya bele bebe achọwa nwa agwa ndị ọdaka na kịta nwa bụ ọchọ ka ọ na-agbaji n'ime ebe na ya bịawutekwulu ebe anyị wegbuo mmadụ igwe etu isi ebutecha anụ na-atazi ebe anyị na-ego ebe anyị anasị abịa agwa egwu emebute ngwa ya ka anyị gbagolo ebe anyị egwu emeju si na ịbajina ma bịa nwoke ịda ya ni mgbe na-ekwu nya bụ okwu ka Obinna nje adamosi mmadụ emezina mkpọtụ ugbo nwa ọbụla oge ndị Fulani ekechazi ije ya na ịbaji awụba atọ kpama ụchụ ndị mmadụ ehoro ya n'ime mmiri onye ọbụla arụ ya n'ọsọ gbalịda ọsọ vasuludo ọkụ si ebe jọwa akụ na obi ọkụ buke Stanley suchebi ọkụ suludo ọkụ suluchebuchenu mana aga ebe ije gada nya bụ ije lucha besele kpamkpam ọgwe malewa na besele ka eluzuliwe anakpụrụ ọla ndị igwe pụntị enyi ọtọ nwee ezele fonu ma kpọ ndị amịara ntị na agwa ntị si ndị amị ebe aka ntị ka ba nụ ebe ndị olu n'opo ntị ka na abịa ebe anị ma ha ma ịgba nkịtị ndị olu esuli ebe anyị ọkụ ma nwere ka amị ya gara ije ndị amị nwee nye ọtọ buli moto okpoligwe were ime moto gwe sadini wuluo nweta ndị baji n'ezi ụzọ velisi grupu veteroli ọnụ nweta sekọnd grupu veterokoli ọnụ veletọdụ grupu veterokoli ọnụ galịdị ije gava etelebe jowa akụnobi gava etelebe jowa akụnobi mma lusia na ọkpalị ya gbanye ebe enu si baji na abebe ụjọ wee jide ndị azụ makpọ ndị noriru n'ekwentị si ha na-ata na ya si azụ ha abịa bebe ịbaji nwe nwere ọsọ anawazi ebebe ma o were kowu na ka eji ịkpa ya la ndị amị nwanata ebe na asatọ na wanja afielu na akpa mbọ bụ abịa ebe ndị be anyị ezi ọghọm ọ bụrụ ka ekwugbuo mma Aguleri gochere nya bịa n'aka n'aka onye ọbụla nwechere ya na aligotezi aligote ọnya ka emeketezili ọbụna udu mmiri ada ọgbamkpam na chi eji m iteche mma mana mmiri kpuchara na ahụ n'ike n'ike a na-emezi onye Aguleri otu ọsị ka nya gbute azụ n'aka enu ajụ okpe ịgbaji nwụrụ mmadụ enwere ji egwu ose egwu emenwere mbeleba nwa alịa n'obodo si seves n'aka enu onye gbe azụ ugbo ebe a na-ajụ okpe si duto maka gị na ọbụna achọ ka ọcha agba ọtọ maka mara ka ahụ na olu ya eji menyabụ ihe anyị kweta Aguleri otu nwere nacha anya si na ọ dị ọma anazọ gị na-ejo ndị be papa ihe na-eme odogwu dọla ọnwa chụmụ Chikelo onge ka na-ajụ ajụjụ ibe anị Chikelo m ibe ndị ajụ gị bụ na ọ bụ n'isi anụ ka na-acha anya anụ Chikelo emu mbịa na na-enewara ya gene ọ na-ochite obi ọ na-ochie ụlọ nwe dozi na nwanna agọ ara ajọ njọ ejimike nwa m ka isi nlọ akwa agwụlụ ọ dị mma agbazi alụ si na ọ dịgo mma ndị baji nwa agbara na azọ gị na-eji otu ya n'ime mmiri Aguleri wee bụrụ ụzọ na ọzọ gị na-ezo wee bugala oye na abọ na nkwọ na-eke nwanne ya ịhụnamaga onye ọ bụ ya bụ gọvanọ ọ bụrụ onye Anambra Willie Obianọ akpọkuwo dịka onye Aguleri Willie Obianọ bụ onye si lọrọ onye ọra na nliche Willie Obianọ bụ onye si lọrọ re na-ekere nlichi eliche mụrụ asịla bụ onye lichi ya gbamụ Voicelora bụ gọvanọ Anambra steeti silọra niile ọ na-ekwuru nliche ọrụ wuli na ala Anambra bụ ilizi n'ọnụ ma nga vụrụ n'anya nwere ọkpa gị zọkọrọ ya onye kpuli isi ji ọkpa azụ nyabihe onye ngwa ụlọ na-ebi bịa na abụkwụ n'anya ya ọwụmụ ene nwere chosika echele ya di
agwala egwili obianọ agbakwo dị ike na baji na-akpa ya ka n'ụbọchị tanyị gọvanọ Aguleri nwa kpọ gọvanọ Ibaji na ekwentị si ajidegwana mmara ya aka gọvanọ Ibaji gwara gọvanọ Anambra na ọ bụrụ mmara ya ndị ori na-abịa ebe anwasị n'ọdịmma ime ọ gwara bụ si nye zebe na ndị Aguleri otu si nye zebe ọsọ ọnwa na-atọ gọvanọ na nwata igwe ọbara gịrị gwara atịda jide mmara ya aka ma atịda eji butere zibe ọgala gị dị igwe ndigo ala ofe ọgwala atịda jide mmara ọga aka ma atịda eji butere zigwe n'ibe ma ọ gara aga nweta ndị Aguleri otu ụwa sie ike ọgọzi na-ezotu nna meka ikposizi enwezi mgba ma ugbo ntacha ọgọzi nna gadi na ka alụsa papa ka idebele gị ikposi enwezi mgba ma ugbo ntacha ọkwụ mụ ebe olu na-atụ na nje mabata zụ nwa nke na-akacha mma eze ahụ mara ajọ njọ eche ya legwa nni ebe olu na-atụ na njọ Aguleri nwa asụnọdụ mma na ya abaghị m ọya gbamụ anyị nwekpele igwe nwa abaghị m ọya gara ije nwelo n'ezi obodo na kampụ gadị nwata ka nya ka ejeli chọta ife ome na mbọ na-achị ya ta azụ jakpu nkwa aka chọta ife ome nwa na-achị ya tazi azụ gbamụ magamasị achọ nwa lọtọ nwa gbutu anụ na-atọ n'ovu mgbu sizi ya faya ma evetebezi aka inu anyị na-eveta aka inu onye ọbụla na-eveta aka inu ndị Ibaji na-abịa n'ike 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 ive nne Baji icho n'ọbụ ọsọ ka a na-agbalịwa ma mara tịtara ibe igwe egwu nwa bụrụ nnewutela igbo n'ịtara ikpo obi ije dị nnewuta n'ịtara anyị na-eti onye ajọzi na-etigbu echi ya wetale ịtala Aguleri na-egbu echi ya wetale ọ na-egbu echi ya na-egwere ogwu ọ bụ na chikiju na mmadụ na-ekoro mgbe ugebe ịbata Aguleri egbu oge kpamụ ị na n'iyi nsọ ndị Aguleri bụ mmadụ ebu n'ebe eje agba anyị eze ọghọm ịgbawa na ndị Aguleri kpọmụ duto maka gịnị ọgwụ eji ọfọ ka anyị na-Ibaji na-ene ebe na ibu ụzọ kpetele Ibaji ekpele bụrụ ụzọ onye kpuo weli gbamụ wa na-ata azụ fada tansi bụ onye Aguleri ibe anyị bụrụ ibe ezo n'ụba anyị one of the center of Africa nke anyị nwere ọgwa Aguleri nwe ya ọ bụrụ fada tansi onye ama na bịrị ọgọ n'obodo nne ya a na-ege ebulu ozu n'ike n'isi ọ dịghị ya ma ọ metara dị girigiri na nna ụdalọ ọmụmụ ka na-abịa kpụlụkụta ụnụ n'ụwa nwee ruo ma arụ ni anyị na-ekele nkili ebe nwere tansị ka anyị na-enwezi oili ma mmanụ anyị ka na-agbara njọta ndị anyị mmanụ bụ mmanụ mmụ Anambra na ọ bụrụ ọgwane mmanụ ndị Aguleri kata ma nọ na Aguleri ka ọ dị ọbụna eche nje ngwa na-eneze anọnya ka ji enye isi ọtọ gaba etecha keno gwụzọrọ ọtọ na ogbu ọka nne ma eweta keno lanya ọpụ Ibaji nwa agwa n'ime mmiri na-abachara na ụtọ akụ anyị nwee mmepele ọkụ first group anara na second group anara na third group kelebe obune keda n'ime mmiri ọbọdụ wel na keno eze ụmụnya ka ji igbe akpụ na ogbu ọka ive Aguleri melia anyị nwebejezi akpụ na ogbu ọka anasị abịa ahụ ndị Ibaji wee nye ọtọ wabịa na bejo nwa Akonobi lobejo nwa Akonobi onye Aguleri bụ anyị na mgbago mgbu na ndụ sucha ebe ogologo bejo nwa Akonobi ọkụ gbamụ mgbe anyị ji nwa nụzi anya bụ ọsọ ka iji gbalịda ọsọ nwa nweta Ibaji n'ebe ha nọ anụmụdụ isese nwoke ochie dechi ọrụ mmadụ nseke tụrụda na-aga onye ọgwụ akụ fesọ dara obodo ọgbanwe ike dị mma aba eze ka nkwuo ndị m hụrụ agwara m agwa kewala akụ na moke ndidi agwa agwa bụ agwa onye Aguleri agwa ọrụ ime nwunye na-adịna mma agwa kezi maka eti okwe eli okwe ya eti okwe eli okwe nwunye na-adịna mma eti owe ka anyị kere ndị olu na ọgwụ bụ anyị n'ikpo anyị bụ ndị olu na ọgwụ zolu mbọ enekili nkili ngwa na-eneze ya maka kpokwo dị ike anaghị ebu mmadụ dekekirike ọ nwere obele nwa zụtara bụrụ nwa nwoke eze ịmaga ndị ọbụ bụ na vebugo Obinna Nwanjọ ma osimike ji gbegbu Obinna Nwanjọ ọwara ndị sasị mụ mmadụ lụrụ ọlụ ni onye gburu Obinna amasịra oduto maka gịnị na Obinna na-anụ anya ndị Aguleri otu n'ike n'ike ọ na-emela ọra ngwa na-eneze ka ike na-elebe agwụ agụ wajezu ọkwa nke ka na kpelebe agwụ agụ odogwu ndị Aguleri ngwa na-eneze anọnya ka nọkọtaziri n'ebe nwa dị egwu nya bụ egwu ekpili
oya mo abra mo kena go kuno wa kara go tana me kara ka membo agaro de magaji e kara mo ka lego sisi no nana kan nene do mawo kana lego ten ara jonjo ina bia o na mo na mda wa ya gwa na bogo no na to na njo